Igbo bụ Igbo, ekene m unu. Abụ m Maazị Obi Nwoye, onye eji Omenigbo wee mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na-afụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Na nke taa, n'oge ilu Igbo, anyị ga-akọwara unu ihe gbasatara inu. Igbo sị na inu bụ mmanụ Igbo ji eri okwu. Ya bụ na onye Igbo ọbụla maara inu na-abụ odogwu n'ọgbọ ma ọ pụta ikwu okwu. Mana ọ dị mkpa na onye Igbo maara inu na-amarakwa ihe ọ pụtara, maka ọ bụ na ị mara inu, mara ihe ọ pụtara, ọ ga-enyere gị aka ị na-etinye ọfụma na-ekwu okwu. Mana ebe a na-enwe nnukwu nsogbu bụ na ntụgharị. Ndị be anyị na-atụgharị aghatakiri kịta. Dịka isiokwu anyị tata bụ awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Ihe ọ pụtara bụ ihe anaghị eme na nkịtị. Ihe anaghị eme na nkịtị. Ọ bụ na anyị tụgharị ya na oyibo, when we translate it in English, we will not say frog or a toad does not run in vain in the daytime. Enweghị inu oyibo dị etu ahụ. Ị ga-eje chọta inu oyibo mpụtara ya bụkwa ihe a nke Igbo pụtara na ihe anaghị eme na nkịtị. Ya na ntụgharị ya bụ ntụgharị awọ anaghị agba ọsọ ehihie n'efu bụ there is no smoke without fire. Ihe a bụ English proverb, there is no smoke without fire. The translation, or rather the interpretation, ewee bụrụ nothing goes for nothing. Ya bụ ihe anaghị eme na nkịtị. Anyị ga-ewetakwara unu inu ọzọ mbọsị ọzọ. Wetiri m aka akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwa m. O metụrụ m aka. Please like, comment, share and follow. Daalụnụ, ka emesịa.